Ugwumba. Igbo mma mmanụ. Ọmụnwa bụ Kenneth aka ekpuchi ọnwa abụọ ọwa Ịchaka Meria. Ka anyị gaa n'ihu na-ekwuri Ugwumba maka na Ugwumba dị ebube. Ndị Ugwumba bụ ndị eji eje mba. Igbo ya dịrị unu na mma o. Ugwumba bụ Ugwumba. Something in there, need Namely, Afọ m bụ nwa Maazị Obasi Praise Genesis. Ebe a bụ ihe a na-akpọ ya atụ ukwu. Ihe mekwana eji akpọ ebe a atụ ukwu bụ na mgbe gboo ndị na-agba nta na-abịa ebe a na-agbata anụ. Ha na-agbata atụ. Ndị a na-agbata wa atụ buru ibu mere eji kpọọ ya atụ ukwu. Emechazi kpọwa ebe a 79 steps. 79 steps a na-atụ ukwu a nọ na Ibom. Ebe anyị nọ kịta wụ ana Ibom. Ibom dị n'Ibom isii dị na Arochukwu. kedu ebe anyị nọ ugbu a? Kedu ihe a na-eme ebe a? Inezi anya ị ga-afụ na ọtụtụ ụlọ ndị a bụcha ụlọ alụrụ kemgbe 1900. Ndị lụrụ ụlọ ndị a wụcha ndị ọcha. Ihe mere eji rụọ ụlọ a bụ na mgbe ndị ọcha bịara ala arụ, o bịa bụ na o nwere ihe dị ebe a ga-eme ka ndụ ha na mbịarambịa ha dị mma. Ihe eji rụọ ebe a bụ maka ịdọta mmiri dọga na ebe ha bi na baraki. A na-akpọ ya baraki. So arụrụ ihe a, ile anya ị ga-afụcha meshin ndị nọcha ebe a eji apọmpụ mmiri aga na mgbago ebe ahụ. So ihe mere eji bịa ruo ebe a. Ebe a dị ka water factory ha mgbe ahụ. Na ile anya ị ga-afụ na mmiri a dị ọcha, dị jụọ oyi. Ndị onye na-aṅụ ya, ị na-aṅụta ihe dị ka chichi kee ya. O nweghị onye tinyere ya, ọ bụghị pure water, ọ bụghị nke a. Ọ dị ka chi si kee ya. So ihe mere ndị ọcha ji bịa rụọ ihe ndị dị ebe a. Ilecha anya ị ga-ahụ ihe etinyechara ebe a. Ihe ndị a wụcha mechi injin na-apọmpụ mmiri, na-apọmpụ ya na-aga na baraki ebe ụlọ ha dị, ebe ụlọ ọrụ ha dị mgbe ahụ. Ha ka eji Where they pull everything?
ile anya ịma agụ ebe mmiri za na nkume na-apụta. Mmiri a onweghị onye ma ebe ọ za. Ọ agasị chiza dowe ya. Ilekwanye anya ịma agụ ihe a na-ebe ugbu a na-ekwu ya John Blake's Hydra. Ọrụ ya bụ ịpọmpụ mmiri dịka nsikwuo n'ebe nke ọzọ anyị gara. Nke a bụ mechin eji apọmpụ mmiri na mmiri ya na-asụ pụtụpụtụpụtụ ma na-awụ n'ime hydraman. Ọwụ n'ime hydraman mechin a na-eburuzie dị mmiri ile anya ịma abụọ paịpụ abụọ n'ebe ọhụ eburu dị mmiri gbapụ gazie na ebe edowere ya tank. Na mmiri a ile anya ịma abụ na ọ na-acha maka ọ dị ọcha, o nweghị ihe mere ya, ọ ka dị ka chi si kee ya. Ile anya ịma abụ na arụrụ ebe a rụzie ya ọfụma na ọ baara ndị mmadụ uru, kama ọ dị ihe mwute na ugbu a ihe ndị a na-adịghị arụ ọrụ. Ihe a na-elezi anya bụ ka ndị mmadụ bịa leba anya ebe a ga-awụ na mgbe na-adịghị anya a tourist location, ebe ndị mmadụ ma na-abịa na-ezuru ike na-enwe obi aṅụrị. Ile anya ma bụ na the whole internet ejula ebe a na ihe na-ewuzi ugbu a. So ọ ihe ndị arụ nwere anyị na-asị na nke anyị jika nke anyị dị elu anyị ji akpa nganga. So ihe mere anyị esi ka anyị bịa were ebe a were na-ezi ndị mmadụ or show Aruchukwu to the world. Boom, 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 boom.